Ọgbakọ nkuzi mkpụrụ ụbọchị abụọ bụ nke achịkọbara maka ụmụ akwụkwọ ọhụrụ na mahadum nke dị na Niger na Ụmụnya n'ime steeti abụ Anambra bụ nke emere na Archbishop Patterson Auditorium ma bụrụkwazị na All Saints Cathedral Onitsha n'isochi ya bụ mmalite agba agụmakwụkwọ nke ya bụ ụlọ akwụkwọ bụ nke kwuru na ọ kpọkọtara ọnụ ndị nke nyere nkuzi n'ọgbakọ nkuzi ahụ, ndị nke kụziere ụmụ akwụkwọ na ndụ dị iche iche bụ nke a na-agba akaebe ya na mahadum. Ya bụ ọgbakọ nkuzi pụrụ iche bụ nke dọtara ndị ukwu ama ama na ngalaba agụmakwụkwọ, ndị nke nyekwaziri ụmụ akwụkwọ nkuzi kụziere aka ọtụtụ ihe dị iche iche na ihe metara ibi ndụ nke mmụọ nakwazi ezigbo akparamagwa nke ga-enyere ha aka na agụmakwụkwọ ha. Onye nta aka anyị Ọgọchukwu Ọbranụ ga-ewetara gị aka. Ya Bishọp nke Niger, Right Reverend Owen Nwokolo gwara ya bụ ụmụ akwụkwọ batara ọhụụ ka ha bụrụ ndị ga-akwụsị ike, bụrụ ndị ga na-erube isi ma na-agụsikwa akwụkwọ ha ike iji wee bara obodo ulu. Ebe onye Vice Chancellor nke ya bụ mahadum bụ Prọfesọ Chinedu Nebo n'okwu ya gwara ya bụ ụmụ akwụkwọ batara ọhụụ ka ha ghara ịda mba na ịgụ akwụkwọ ha. Ọ kụziri ebumnobi eji wee guzobe ya bụ mahadum. Onye Provost nke College of Medicine UniNiger, Prọfesọ Uche Onwudiwe bụ onye kwuru okwu maka sexual harassment, examination malpractice and cultism and the negative effects. Onye ọzọ kwukwara okwu n'oge a bụ Engineer Larry Oguego, onye nyere nkuzi maka positioning yourself for successful career. Onye President nke Women Ministry Diocese nke Niger, Dr. Elsie Nwokolo kọwara ya bụ ụmụ akwụkwọ bịara ọfụ ka ndị eji amaatụ wepụta oge ya na ha wee kpaa nkata maka ihe chere ha aka mgba na otu a ga-esi wee dozie ya. O wee dụọ ha ọdụ ka ha bụrụ ndị ga-etinye uchu na ịgụ akwụkwọ ha n'ihi na ya bụ mahadum bụ nke bidoro na Ezienu, nke pụtara na ha ga-agụsi akwụkwọ ha ike. Onye administrator nke Ihienu Mission Teaching Hospital Ordinand Nonso Anene kọwara ya bụ ụmụ akwụkwọ etu ya bụ ụlọọgwụ si wee malite ya na ọrụ dị iche iche a na-alụ ebe anwa na otu ha ga-esi wee na-enweta ahụike. Ụfọdụ ụmụ akwụkwọ ndị gwara ABS n'okwu n'oge a dịka Ifeanyị Chukwuọnụ, Jerry Chinwụba, Chizoba Atọgụ na Precious Nwachukwu kọwara na ya bụ mahadum bụ nnọọ nke nwere ebe mmadụ ga-agụ akwụkwọ wee nwee ike ịchọta ihe ọ na-achọ na ndụ a, ma kenekwa ndị isi ụlọ akwụkwọ ha etu ha si wee chịkọba ya bụ mmemme ha ji wee kụzie ma gbazikwara ha. Ọgọchukwu Ọranụ n'akụkọ ụwa ABS.